Igbo, bikonu, ọsọ ihere ka ihere mma. Ojiọfọ sị na ọsọ ihere ka ihere mma. Ihere na-eme Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na ihere na-eme Igbo, ma ọ bụ ịkpọpere ya ihere. Ọ bụ gịnị bụ ihere ahụ? Otu ihere na-eme Igbo, ihere na-eme onye Igbo na onye Igbo amataghị onwe ya, nwa bekee ya ghọgbuo ya, nara ya ihe ọma Chineke ji gọzie ya. Ọ maghị na ọ wụghị ihere kwesịrị ịna-eme ya. O kwesịkwara ịlaghachiwa na ihe ahụ na-ewute ya, na-eme ya ihere, maka na o kwesịghị ka o mee. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ihere. O nwere ọtụtụ ihere na-eme anyị dịka mmadụ, mana achọrọ m ka m kwute otu ihere na-eme Igbo. Onye Igbo amatawala, chọpụtawa na omenala ya ọ na-eme tupu anyị na nwa bekee ya amata na nke ahụ karịala mma, na mgbe a na-eme nke ahụ na udo dị n'obodo, na mgbe a na-eme nke ahụ na Igbo la-aka nka, na mgbe ahụ ọ na-eme nke ahụ Chineke ji kee ya na ịhụnanya dị, mgbe ọ na-eme onye kpata ego ezi ya ala ya arụ ụlọ, mgbe Igbo bu onwe ha n'obi, mgbe anyị na-eche echiche ala anyị. Chinyere Udoma, nwanne m nwaanyị, ọ sịrị na ndị mbụ soro chi, maka na o doro ndị mbụ anya na chi ma ụzọ ọfụma. Ndị ole bụ ndị mbụ? A sị ka kpawa ụka ndị mbụ, ndị Igbo lara ndị mbụ ha, ọ ndị jiri omenala, omenala ebe ahụ ha pụtara ha ụwa so Chineke. Aghaghị m ikele ọha nwa eze, aghaghị m ikele ndị nze m ọzọ, ekelekwere ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mkpọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ sị ihe onye chiri ya zere. Taa bụ eke, ọ ga-eketere Igbo ihe ọma, kepụrụ anyị ụchụ, kepụ ekworo, kepụ anya ukwu. Ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ soro rọla. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ o. Biko, anyị ga-ahapụ ihere, legide ihe a chere anyị n'iru. Ma o nweghị ihe ọzọ, ka anyị ka nka, chetakwa na ndụ bụ isi. Ọ ga-adịrị Igbo la mma. Ị na-ahụ ya, ṅụrụ ihe ọma dị ya n'ime. Ọ ga-adịrị onye ọbụla mma. Ojiọfọ kelere Igbo.